Esengwasa ọ bụzi onye na-ekwunu na ọ bụ Meks Nwa Ohabuenyi Ofoma sawuge sawa ije egwu dị ya oji ofo ọgananụ oji ofo ọgana onye bụ na-atizi ofo ma Ofoma na onye chi ya asị na oji ofo na ọgananụ oji ofo ọgananụ onye bụ na-atizi ofo ma Ofoma na onye chi ya nwoke si nye aja ofonu nwaanyị si nye aja ofonu nwatakịrị na ojizi ofonu okenye si nye aja ofo onye bụ na ajizi ofonu ma Ofoma na onye chi ya n'ụwa ma Ofoma na onye chi ya n'ụwa ijele ọ bụzi gịnị ka anyị na-ekwunu n'ụwa Chukwu kelụ ma chọọ ya mma n'anya ka mmadụ na-agwọtọzinụ nwoke na-ebe nwanyị na-ebe mana ife na-atazi nwa mkpi na-alụ si ya n'alụ o Meks Nwa Ohabuenyi nwasi Enugu ezike ife njibi ụwa bụ egwunu Ofoma nji wee bịanụ akara aka onye na-edo ya nụ na nke tinyere m ka m ji aganụ oyi mmebe nke gị o eze oyi mmebe nke gị o egwu Igbo onye ụgwọ ọnwa ya na-ezuru ọrụ ọ bụzi overtime ga-ezuru ya maka na onye bụrụ chi ya ụzọ ọ gbagba onwe ya n'ọsọ alụọ n'anwụ elie na ndo maka na gbanụ bujie ji o mechaa orunata na chọbe ya nụ ome mma na mma ya na ome njọ na njọ ya na o nke imelụ na-eche inu ime mma n'ụwa nọ na-eche inu ime njọ n'ụwa nọ na-eche inu oyimo oji ofo ọgananụ oji ofo ọgananụ onye bụ na-atizi ofo ma Ofoma na onye ji ya Ofoma na onye ji ya Ofoma na onye ji ya maka na omemma na mma ya nanụ omejọ na njọ ya nanụ na nke imelụ na-eche inu Ofoma na onye ji ya Ofoma na onye ji ya
Nigadin, Nibiga Kisetienu, Chief Executive Officer, Duke Global Company Nigeria, Comrade Chidoke, Kevin Eze, Chites, na Bakisi Bilinu, Duke Global Company Nigeria, Akana tu ezigbo tapolin, maka canopy tent na truck cover. Na gị bụkwazi the president concern Igbeze North Youth Sini ọtịlị mma ga-achị ugboro na-abụ na gị chịla anyị ga-aba chitesi n'ịdị anyị mma akalaka ị na-edu inu na nke onye na-eme n'ụwa na anya ka Chukwu ji akwụ ya ụgwọnụ. Together we can ọ bụla ije ofu onye nụ ebulu m egwu wee jebenu ka m jekene my convener Udoha nwanne dị na mba Udoha isi n'ebe ogidi Udoha onye mabịala ụwa nwanne dị na mba odogwu Udoha ọ bụ onye ka m na-ekwuzinu Comrade Solomon Chukwudi Onu Udoha, a proud son of Okpo Enugu ezike, Chief Executive Officer Udoha Properties. Na gị bụkwazi the convener concern Igbeze North Youth. Na gị bụkwazi chairman Igbeze North Football Family, the President General Okpo Youth Association. My convener n'iya dinu maka na mmiri malugo n'ọsa n'izu galụnụ egwu dike n'ọgụ ụnọ mbọsị ife ike melụ achọba dike maka na isi ga-ebu ogidi ga-ebulile ogidi oji ofo ga-ananụ oji ofo ga-ananụ onye bụ na jizi ofo ma Ofoma na onye chi ya ka mbụlegbu wee jebezienu wee jekene n'odogbunu ọ bụ onye ka mụ na-ekwunu Chief James Oti, CEO Zara Capital Investment n'Amaja Enugu ezike ka isi ejezinu. Na gị bụkwazi the Chief Executive Officer Heritage Plus Shopping Malls, ebe a na-ele ife niile ejenyelu ndụ akanụ ma n'ezienu na Chi gọziri ya agọzinu maka n'ụwa niile fama ka isi bidonu mana ikwetazilinu na charity begins at home maka na Amacha community na fara afụkwazi aka enu Zara ọya abalị enu anyị ebula egwu pụ ọnụ ka njekene n'odogwu Chief Emenite nwe
mata na ị ga-adịnụ n'ife na-eme n'ụwa na anyị fụrụ ya anya nụ. Chief Malaki Emenike Onu Alert Master n'Amaja Enugu ezike ka isi ejezinu. Na gị bụ CEO Emenite Dynamic Concept Limited Port Harcourt. Clearing and forwarding. Na gị bụkwazi Chief Executive Officer Capsnike Dynamic Limited, Heavy Cans Resources Limited. Na Amaja Youth na fakpọzili gịnụ Megi President Amaja Progressive Youth Assembly. Chief Emenite Nwa Onunu asị gị chile anyị gaba n'ife na-eme n'ụwa na anyị fụrụ ya anya nụ. Kelenu Emenite Emenite Dynamic nwakalaka ị na-edu inu. Only God that matters. Nolido Community Enugu ezike. Na gị bụkwazi CEO Kino Investment na Electrical and Plumbing. Na ya ka unu na-atụzinụ. Na gị bụkwazi Chief Executive Officer Baraka Football Academy na Lagos. Ọgbachi imelu ya ese nwanne m nu, maka na onye chi mere eze na ọ ga-abụliri eze. Biko kenelu m lọlọ Nneka nwanyị dị mmanụ, mama na ọya dịlịghị mmanụ. Ekele dịrị Chineke dịrị Chineke Odogwakataka dike nọ n'ọlụnụ. Ekele dịrị Chineke dịrị Chineke Odogwakataka dike nọ n'ọlụnụ. Onye ndu Kino dike nọ n'ọlụ. Kino aja gị mmanụ dike nọ n'ọlụ. Nneka aja gị mmanụ dike nọ n'ọlụ. Dike nọ n'ọlụ. Omema na-emela onwe ya ele n'ụwa o. Omejọ na njọ ya na o. Na onwe bụtụlenu je gị chụọ ajanụ. Omechianụ na ọ ga-ekwu omenu, maka na o ji ofe ọgananụ. Na mmiri mara ugo na ọsọzili ugo alụnụ. Ọ bụ onye ka mụ na-ekwunu? Chifochi na nwata nwanne m onye ọma na ị ga-adịnụ. Asị m na ọ ga-adịrịghị mmanụ, maka na mmiri mara ugo nwanne na ọsara ugo alụnụ. Chief Tades Chikeru Idoko Ochi na nwata 1 of Amaja Kingdom. Nze Ochi na nwata na gị na lọlọ
inu Mrs. Charity Idoko Lola no ya abalị inu Ojiofo gananu Ojiofo gananu onye bụ na Jizofo ma Ofoma na onye ji ya anya bụla egwu bụ ọnụ kene nwanne dị na mba good luck ka mụ na-ekwunu good luck nọ ya dịrịghị mmanụ Kanayo Jonathan Onyeke alias good luck na amaja Enugu ezike ka isi ejenu na gị bụ CEO good luck Autoflex ndị na-atụ agbada dị mmanụ na gị bụkwazi the Vice President Amaja Progressive Youth Assembly Gulago Kanayo Onyeke nwanne m onye ọma ga-adịnụ n'ife na-achọ ọganilu nu good luck nọ ya abalị nụ ife onye na-eme n'ụwa n'anya ka Chukwu ji agọzi ya enu ọchọ mmadụ afọ mma n'enu ụwa kedu onye anyị na-ekwunu Chief Emmanuel ọdarije ka mụ na-akpọnụ Chief Emmanuel nwali nwanne dị na mba na ọ ga-adịrịghị mmanụ maka na Ojiofo ga-anọ ole n'ụwa Chief Engineer Emmanuel Ali ọdarije n'ife na-eme na anyị fụrụ ya nụ na amaja Enugu ezike ka isi ejezinu na gị bụ Chief Executive Officer Divine Inspiration Multi Services ebe a na-ele aluminium dị mmanụ Chief nọ ya abalị enu ka mbụlụ egwu wee jezienu amachala Enugu ezikenu ọ bụzi onye ka anyị na-ekwunu onye dịka Miracle Chinechere m Agbedo Nwachikwubala nke izizi na amachala Enugu ezikenu CEO Miracle Stainless and Wrought Iron Fabrication Company Limited Onitsha aka na-atụ original stainless rails wrought iron rails stainless furniture and general building materials Miracle Stainless Nwachikwubala n'elu ụwa Miracle odogbunu Miracle need anyị mmanụ maka na onye chi mere eze na ọ ga-abụli eze ka mbụlụ egwu m kenenu ezoghị m Dennis n'ịgadịnụ ezoghị ka ajọ nwanne n'elu ụwa m ọ bụ onye ka mụ na-ekwunu Ali Dennis nke ndịli akụye nwata egburu CEO Dennis Honda obele nwa na-emesi ifikenu na amaja ka isi ejezinu ọ ya abalị inu Sir Dennis anyị ejenu Anambaranu ka nkele onye ọma bịala ụwa
Chakija nwanne dị na mba odogwu na sị m na ọya dịlịghị mma. Uche onye bụ ibe alias Chakija onye ọma na alọ na Anambra steeti ka isi ejezinu, mana Lagos steeti ka ị na-azụ afịa inu. Anyị wee na-ekene injinia Christian Ali Iji na gị bụ President General Amachata Union. Iji n'ịga dịnụ, iji n'ọga dịrịghị mmanụ, nwanne dị na mba odogwu iji n'ịga dị ka nkene ndị Chimeleze aka ekpuchi ọnwa n'ụwa, maka na onye Chimeleze na ọ ga-abụrịrị eze. Chief Godwin Chinedu Idoko isokwa na ndị Amaja jibilinu, agụba ma agụlọ inu, ịma na onye ilo osozi wee gụnụ. Na gị bụ Chief Executive Officer Winnie G. Autos, ebe a na-ele ụgbọala dị mma. Winnie G. Autos n'ife na-eme n'ụwa n'anya ka Chukwu ji agọzi inu. Winnie na ọya dịlịghị mma. Chief Emmanuel Onoja Emma Black isokwazinu na ndị Amaja jibilinu. Na gị bụ Chief Executive Officer Manoja Freight and Forwarding Limited. Odogwu Emma Black gị na Chiyi dị na mmanụ, maka na ife na-eme n'ụwa na anyị fụrụ ya anya. Emma Black n'iya dịnụ. Charles Onu Shalom isokwazinu na ndị Amaja ji wee bilinu. Chief Executive Officer Shalom Integrated Services Amaja Community na fakenezilinu, maka na nwoke na ibiela bụ n'ọnụnụ. Integrated Services Shalom na ọya dịlịghị mmanụ, Shalom na ịga dị anyị wee na-ekene Christian Odo Agbadagba na gị bụ Chief Executive Officer Noble Christesa isokwazinu na ndị Amaja ji wee bilinu. Odogwu ọbụla kaine afụ dị mkpa afogologo imienu. Agbadagba onye mmadụ ụwa nụ, Agbadagba na ọya dịlịghị mmanụ, Agbadagba n'iso wee bilinu, maka na oji ofe ọgana o, oji ofe ọgana o, onye bụ na ọjịzi ofo ma Ofoma na onye ji ya, Ofoma na onye ji ya, na nke imelụ na-echerinu, Ofoma na onye ji ya n'elu ụwa, Ofoma na onye ji ya.